Okay. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Anyị bịara n'obi gị taa. Biko tutu anyị ebido, achọrọ m ka ịgwa tụra onye bụ. Daalụ onye nta akụkọ. Nke mbụgolo aha m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Afọ njigbo echi ọzọ EZE-ANA. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri ebilo kwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi, onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Daalụ. Ndewo. Dịka isi wee zaa, anụtakwara m dịka nkụzi gị si wee dị na enwere mmemme dị mkpa, dị oke mkpa nke na-abịanụ, mana ọtụtụ amabere maka ya. Ka ihe ị ga-agwa ọra dịka mmemme a, gịnị bụ isi mmemme a, ka ihe mmemme a pụtara, ọ ka ihe iji maka ya chi ime ya bụ mmemme. Daalụ maka ajụjụ ejo. Nke mbụ kwuru na o nwere aja anyị na-ada achụwa kwa ọnwa. Nyawa aja a anyị achụgo kwa ọnwa April. Nke ọnwa Mee banyere n'ọnwa anyị ji enwe festival n'Ugochi tubelu na temple. Oge festival a bụ ihe na-emebu eme in creation. Ọka nkụwata ọtụ ego ụfọdụ ndị mmadụ wee malụ ihe na-emenụ. N'ọnwa Mee June bụ oge entire creation, the Almighty ji pour out blessing to renew the entire creation. Oge ihe ji emebu. Ị na-anya na n'ọtụtụ ụka dị iche ka m were Pentecost amat. O nwere mmemme ha na-akpọ Pentecost week. Mmemme ahụ mmemme ha ji ekwenye, ha ji celebrate na mmụọ nsọ dakwasara ụmụazụ. Mana ana m achọ ịgwa gị na disi mmemme that is a blessing dakwasa ihe niile ekere eke ma mmadụ inclusive. Bụ mmemme na-emebi in creation annually. Chukwu okike ji anọrọ isi ihe niile o kere eke. Mana coincidentally, oge awụ ụmụazụ ndị oge ọbịa nọ n'ọpalu ewee sị na o nwere ilu ọkụ, ihe ji eme ka ha fụ ilu ọkụ n'isi ha ka a gbara na o nwere ihe ọhụrụ mere. Mana ana m achọ ịgwa na ihe a apụtakara event mere nwa ọzọ a gwara anyị na ilu ọkụ dị n'isi ha. Mana ihe ọ pụtara na ihe a na-emebu arụ anụmanụ, mana ebe ka ha wee mata na nka dịka ilu ọkụ ha fụrụ ka ha ji mara. Mana ị bụrụ onye nwere spiritual eyes, ị ga-ama na this time of the year oge amara Chukwu ji renew ihe niile Chukwu kere eke. So ọ ugboro oge dị ihe ọzọ ị nwere ike ịfụ ọkpụkpọ the more spiritual eyes, ịfụ the abundant blessing the Almighty na-renew na pour ihe niile o kere eke. Ị ga-enotice na ụkwụ osisi na-ewu ya greenish. Leaves will start growing. Ị nwere ike inotice na na-enwe rainfall. Ihe a bụ ihe onye ogere blind person ma na-afụ na-eme n'oge oge na-etu a. Mana ana m achọ ịgwa beyond that, na-enwebu spiritual renewal na-emebunu ya bụ ipresent onwe spiritual mind very clean, be able to tap for that blessing outpouring na-eme in creation annually. Then mana ị ga-notice kwụsị na even trees and plants na-egorikwu n'oge awa. If you go their leaves to be looking nice. So all n'oge na-etu a ka anyị ji eme consecration Ugochi tubelu na temple. Ọkwa n'oge na-etu a ka anyị ji celebrate mmụọ niile na-apụ apụ na temple. Anyị nwere ajelu nke Chukwu, arụsị a na-akpọ otu Igbo na-ejele. Ọrụ ha bụ iweta ihe ọma dị iche iche. Ọ nda njelu nke Chukwu na-eji olu na-eji Igbo. Anyị nwekwara arụsị dị iche iche dịka ihe eji na nchewa, arụsị na-achụ ndị Amosu. Ọ ihe na-etu a bụ ndị anyị nwegasịrị na-alụ na temple. Mana e nwere oge anyị ji celebrate ha, oge anyị ji eleta ụmụ mmụọ dị iche iche a, ndị njelu nke Chukwu. O nwere oge anyị ji elotafa. Oge anyị ji elotafa abụ n'oge na-etu a. So na mmemme a festival, mmemme anyị na-eme annually every month. Nke a ọnwa Mee a danyere n'oge anyị ji celebrate kwa festival. So onye mere mmemme nke a ji wee pụ iche. Nke ọnwa Mee a ga-ebido na 8. O bido na 8 ọ last ya for 14 good days. That 14 good days ya ga-eme lapse na 21. So na that 21 na nwa, instead of ebunu, anyị na-ejibu close monthly ritual anyị. Nke ọnwa adụtọ n'ọnwa bụ nnukwu iche, anyị ga-eyuzu efi.
ka ala ọnya ka anyị ga-ebudata 21st yawa emechaa ya eme saraka a ga-enwekwu ma ndị ga-amesu ya ma ngwongwo dị iche iche ọ bụrụ ọsọ efi ya mana efi ya ka anyị ga-eklozu ya enweziri ndị dị iche iche anyị ga-egburu egbu gbuoro anụ dị iche iche ndị yọrụ ka achụọrọ ha aja maka na ụbọchị a nnukwu ofe anyị ga-apụta o nwere ndị enyi anyị nọgasị mba ofesi ma ndị n'obodo dị iche iche a ga-achụrụ aja dị iche iche gbuoro anụ dị iche iche mana nke monthly ritual anyị gboro efi ka a ga-eji mie den enweziri aja eje eburu na aja ihe dị iche iche a ga-achụ n'ụbọchị ahụ ụbọchị anyị ga-ejikọkwa ụfọdụ isi ndị enyi anyị niile ọnụ n'ụlọ ma ọ bụrụ ụzọ ije n'ụbọchị a so ọnụgwu mmemme na Ugochi na tempụl ọ bụrụ na anyị mesịa ya mmemme a n'ụtụtụ ya a ga-emegidosara aka ruo n'abalị ndị egwu ga-agbakwa emesịa nke awa wee batazie na 22nd ya bụ sọnde nlebandị anya ya a ga-etinye gbaka n'opi ụmụ gasịrị ndị dị iche iche mmọnwụ dị iche iche agbakwu n'ụbọchị ahụ onye ahụ sekọnd to the second a ga-enwekwa oriri dị iche iche so onye na-abịa nwụọ ọgwụ afọ ihe anyị ga-eri na ihe a ga-aṅụ n'ụka n'ụbọchị ahụ ọ nwekwara onye chọrọ ka anyị agụọrọ ya ọfụ pụrụ iche n'ụbọchị ahụ onye na-etu ahụ achatịkwa na WhatsApp ma ọ ndị chọrọ ka ekpere ha ekpere ma ọ ka a chọrọ ha aja dị iche iche echatịkwa na WhatsApp n'ụbọchị ahụ ụbọchị so ọ bụrụ na ị chọrọ isonye na anyị na aja a na-achụ n'ọnwa Mee ebe adịghị ga-afọwọdụ 3 prayer request gị imekwa donation to the account iji wee kwado ya bụ mmemme ka bụ ihe ị kwesịrị ịma gbasara ya bụ mmemme a na-akwado ọ mmemme onye ọbụla bịaranụ ga-enweta iri blessing weda ma ị bịara abịa mgbe nọ ife ije arụchara ọrụ ụbọchị ọfọ chi ọfọ na ala ebe ọ bụla ị nọ distance idebe bara ya there must be miracle there must be favor ndị onye ọbụla ga-eketa oke na ya bụ ngọzi nke onye nwe anyị na-agagharị n'ụbọchị ya na ọnwa Mee ahụ daalụ Eze-Ana Ogbuefi Ugochi tubelu asịsa gị amaka and mmemme a anyị hụtara ya na ọ ga-adị ebube dịka isi wee kọwa mana ofu ihe m chọrọ ka ịrụtụ aka n'ime okwu ga-abụ imetụrụ ọnụ maka arụsị na-apịawa ndị amụsị azụ mana tutu anyị ekwu okwu maka ya achọrọ m ka ịkọwatụrụ ọhaneze na ndị friends gị gịnị bụ amụsụ a kedu ihe mmadụ ga-eme amụsụ a wee chụwa ya kedu ụzọ amụsụ a si erute mmadụ aka daalụ maka ajụjụ gị nke mbụgoro bụ na adịrịwa amụsụ bụ living beings amụsụ abụrụ mmụọ onye kpatara enwere ike kịta asị gị jee na Benin na-enwere otu ndị amụsụ na-enwere otu ndị witches and wizards ihe ọ pụtara abụdo a living fraternity gịnị bụ amụsụ bụ negative thoughts sent to you by a living being and as long as you are living in this planet Earth, the gross material, there is no way everybody will like you. There is no way only one going to send negative thoughts. Example, mgbe ndị mmadụ na-asị ọ bụrụ onye agaghị adị ekwu maka ya ma ọ bụ chọọ ihe ọjọọ ga-eme gị weda ma o put into practice ma ọ bụ na o chere n'echiche ọhịa bụ amụsụ. That is negative thought of human being. So as long as you are on earth, there is no way everybody will like you. Like ndị niile ahụ jụrụ oke they committed crime by killing Jesus. They committed that act. His mother. They are very envy because they are very envy and jealous. So they are envious of him now. No, they was a crowd. Therefore, they plotted evil. So as long as you are here on earth and you want something, believe in me, you will only like one day. So but I said they had to go Amosu before 6 months ago or 1 year ago. Why Amosu Japanafia? Now I'm for them. Because the high water and the Amosu of the is a continuous one. Even if you tie this set of people, believe in me, as long as you need them, within some months, they have gone on the so I have told you every continuous work. On that, this house here, not one double so then one of the somebody said that Bamba. Bamba, we have Bamba. No one to have by no man, so he is not one and not two or something. But who don't get Bamba? Is your looking young America, one of the cheer as long as he remains at his back. Instead of I go to carry out the problem, carry home, Umeudo, and make sure no young way through it as long as he remains. To a Bible city. The man that be a Bible city Bamba, Akoyam Bamba, negative energy and evil thoughts. What does he go on? I'm going to go.
ụkọchị ọgwụ nwee ka ọ na-akpọrọ ọgwụ maka na ọgwụ maka na mmụọ dị ike ịgbawa na nchere mmụọ dị ike. So e nwere ndị ajelu nke Chukwu ọ bụrụ na echi ekube dị rankịba na entities of powers ya bụ arụsị nọ ka arụsị ndị wụ ọbụna ndụ kasị nọ archangels ndị na-eje ọgụ. So only how the protection and the protection na ije ọgụ. Etu a ka ọ dịkwara ndị mmadụ amụọ na arụsị dị iche iche dị n'obodo dị iche nwere nke ọbụla na-arụ. E nwere nke na-enye ego, nwee nke na-enye nwa, nwee nke na-enye ọgụ, nwee nke na-enye. So o nwere arụsị ọ nwere ihe ọ na-arụ. Etu a ka ndị ajelu nke Chukwu etu esi gwa gị na-eke na empires of angels nwee ndị praises ndị ọrụ ha bụ ito Chukwu. Etu a ka esi gwakwa ndị entities of powers nke ọ nwere ihe ọ na-arụ. So na ndị niile kwụrụ arụsị ha mba ọ bụ oge ndị kwụrụ arụsị anyị ji alụ ọrụ mba na-ejikwa abịabịa gbuoro mmụọ anụ a na-eme anụali ya gasị. Daalụ. Nkọwa amaka. Nke ọzọ anyị chọrọ ka anyị jụtatụ bụ n'agbanyeghị na onye ọbụla nọ n'ụwa ihe ọbụla ị na-eme a ga-enwerịrị onye ọ bụghị onye ọbụla ga-ahụ gị n'anya, mana enwere ihe ọzọ na-akpata ndị amụsụ ilebara mmadụ anya. Ọ na-esite n'ihe dịka iyi ụwa ka ọ bụ enwere ihe dịka oburuputa ụwa na-ebutekwa ndị amụsụ n'ebe mmadụ nọ. Biko. Daalụ. Na ajụjụ oge nke mbụgoro bụ na ihe dị ọzọ na-ebutere mmadụ ndị amụsụ bụ na one, the lifestyle. O nwere ike lifestyle ị na-ebi abụrụ ụdị na-ata mmadụ na-egwu mmadụ ekwuru ma ọ na-ata mmadụ amụsụ n'onwe ya. Because whatever garbage in garbage out, whatever you give to creation is what will come back to you. Nke mbụgoro na ịbụrụ onye chọọ ka ndị amụsụ ga ị na-enweta nke mbụgoro ihe agbagoro mbọ dị sure na onwere iniquity ma ọ bụ ihe ọjọọ ma ọ bụ ịta amụsụ n'onwe dị n'ime onwe gị. Maka na ọ bụrụ na iwu onye na-echere ndị mmadụ aja echiche naturally whatever aja echiche ndị mmadụ chere na-ebute ahụ. So ị dịghị arashọ na ya own side na ịbụrụ onye na-agwọrọ mmadụ ọgwụ, ịbụrụ onye na-echere mmadụ ihe ọjọọ. Onye ọbụla na-echetiri ihe ọjọọ mechi ochigharịa azụ ka ofu. Den nke bụ ahụzi ihe gbasara ajụjụ eji gbasara iyi ụwa. Nkwanye maka iyi ụwa kwụọ maka ndị ọgbanje. Ihe gbasara iyi ụwa bụ na iyi ụwa mmadụ bụ ya na-akpọ oath of life. Ihe mmadụ nwụrụ na previous earth life ya. Example, ọ bụ onye nwere ike ọnụta ụwa ọnụta ajọ di tacha afụ na di nekwacha ihe ọ mụtara ọnwụ no thank you very much. Onye na-ede ahụ ekesị ya n'ihe dị amara ya na ya ataka afụ na dị na onwe ọzọ ya arụ na o nwere ihe ji dị eme. Mmadụ wee ike ite dị chi na ma mmadụ asị na ya tachara ahụhụ kwa aka ji ọka akụsụcha ụmụ na ụmụ amara ya na ụwa ọzọ ya na ya nwere ihe ji dị eme na onwe ihe ji nwe eme. O nwere ike okwu ihe na-edu a na mwute ma ọ bụ na onye ọfụ ọ gabigara mana ọ bụgo oath of life. Ọ bụ ihe onye akwụbiri onwe ya a ga-eje in creation atagharịa ya. Nwee ike ụfọdụ asị na ụwa ọzọ ya abịa na ya ataka afụ dịka nwaanyị na ụwa ọzọ ya abịa n'ọnwụ ka ya abụ. Ya dị na oath of life. Ọnya nwere ihe nwere ike na akọs na mmadụ nwere ike ịbụkwu nwaanyị n'ụwa mbụ ọbịa na ka nwoke anọghị ụwa. Maka na n'ime ụmụ ya n'ime obi ya obi nwoke ahụ nwere mana n'ụwa nke na o tekiziri form of a woman because na ofe ilo na ụmụ nwaanyị na-eri alafịa. Onwe ka ọnwụ nwoke na mbụ si na nwaanyị ka chọrọ ịbụ na nke ọ bụrụ nwaanyị. Mana physical body ọ bụ shape nwaanyị. So ihe niile na-akọs ya. So mgbe ụfọdụ okwu ọbụla mmadụ kwuru adịghị aga ibe. So mana ihe na-achịkwa ndị mma gbasara iyi ụwa. Ọ nwere ndị na-asị ka eje bọọ iyi ụwa abọchi iyi ụwa enwere ike tinye ya n'ime ọkụ sụghị gbusara ya ọbara ma ọ mere ndị down. Mana o nwere ọtụtụ ndị belivuru na iyi ụwa na-ekwesịghị ka a gaa ya to that extent. Ọnya kpatara na ọtụtụ ndị mmadụ ịnwetazi ndị na-abụ iyi ụwa now is like he's fizzling out. Mana for me dịka Eze-Ana ebelivuru m na whatever iyi ụwa mmadụ bụ negative, the person can superimpose it by saying whatever ọbụla ihe anwa bụ ihe ụwa ya n'ụwa mbụ na ya achọrọzi ịma ihe ọbụ. Mana na dịka onye dị ndụ na-ekwubi okwu maka na physical control the future na-ekwubi okwu ihe ọbụla bụ negative ihe ụwa n'ụwa mbụ na ya ekwerọzi ya na nke ya na-ekwu na-akwụ nke ya kwere ya okwudo ya etudi ya ọfụ. Ọ batara m nwa adị m agbọ ihe ụwa mụnwa na onwe masị dibịa atụrọkwu nke about my last year. Mana ihe mma ọ na nkịta nnọkịta ekwubigo m okwu tiri ọfọ na ihe nchọ nọ ya ụwa nka nọ ihe a kwuru ya eme.
and ọnụ ahụ ji wee kwubu mbụ na whatever na m ekwughasị ya na taata na nke m kwụsị adịgbu dị etinye mere ọfọ na ya mana ụfọdụ ndị mmadụ ha na-asụ iyi ụwa ha mbụ bụrụ na na-ese na ya agwa ogbenye ma ọ bụ na ịtacha afụ na ihe na n'ịchọ ọzọ ịlụ di na akọfụ iwe ma ọ bụ na ịtara afụ na nkịta na ahụ wee si n'ịchọ ọzọ ịlụ di ịbịa n'ụwa nke ịtụkanye ka imete na oyi ụwa ha mbụ ọgwụ ya sị no na ihe na-eto anyị kwuru ya na mbụ mana igbo ọtụtụ ọ dị na erọ na nkịta adịghị anụzi dị na ndị ọdịna ya amụta nwa ya bara uru ikwuchi iti dị ọfọ and work with that positive mindset ihe ahụ e kwuru obido mebere. So I may believe we live in the past. I believe that present control the future. Thank you very much. Anyị na-ekene gị nke ukwuu maka na nkọwa nke ị nyere maka ihe ụwa ọ maka and ọ ga-azọpụta ọtụtụ ndị mmadụ site na ihe mere na mbụ ha ekwere na ugbu a na ọ bụrụ na ha kwuo okwu na ọ ga-ebute mgbanwe. Anyị na-ajụkwa sị biko dịka ịrụtasịrị aka n'ihe gbasara ihe ụwa biko anyị chọkwara ịma gịnị bụ ọgbanje. Ndị ọgbanje a na-ekwu na ụfọdụ ndị mmadụ na-afụta ọgbanje asị ihe ọjọọ ụfọdụ asị na ma ọ bụ nọmba 1 ọgbanje onye mmadụ na-afụta ọgbanje asị ihe ọjọọ. Gịnị bụ ọgbanje? Ọgbanje bụ your associates from the world where you started, from the spiritual realm. Ndị otu gị all ya bụ ndị ya associates, ya friends and well wishers. Ndị etimokwu ya n'ụwa ka etimokwu ya na the spiritual realm. Nwere ndị ihe na-adaka ọgịna ya. So ndị otu ahụ asị na birds of the same feather flock together. Ọ nwere ndị owe ma ọ bụrụ ndị ọgbanje mmiri gị, ọ bụrụ ndị otu ndị mmiri. Ma ọ bụrụ ndị ọgbanje enu a. Ndị niile ahụ ya associates and friends. So mana bifo ebiwa n'ụwa, gị na ha akpara nkata. Na ịbịa n'ụwa, n'ihi eme nka, ha sị na ọ dị mma. Ha wee kwado ozu oke wee dupụta gị dịka ndị ọgbanje gị. Ha wee ka amụọ n'ụbọchị eke, na-amụrụ ụbọchị eke ahụ by mistake, e nwere isi kpatalụ eji wee linki with fire element. Ma ọ na-amụrụ n'ụbọchị nkwọ eji wee linki with land element. Ma ọ na-amụrụ n'ụbọchị orie eji linki with water element. Ma ọ na-amụrụ n'ụbọchị afọ n'ike with air element. However, mmadụ nwere ike amụọ ya n'ụbọchị orie ma ọ bụ ụbọchị nkwọ. Onye amụrụ ụbọchị nkwọ nwere ike ukwu onye mmiri tụa this thing. O nwere ike onwe connection with the land, nwekwa connection with the water. Maka ọkọsọ onye ọbụla amụrụ ụbọchị orie nwa mmiri. O nwere onye amụrụ ụbọchị orie ọ bụrụ nwa mmiri mana o nwere link with mmiri. Then nwe onye amụrụ ụbọchị nkwọ ma ụbọchị eke ma ụbọchị afọ mana o nwere link with mmiri, ọ bụrụ onye mmiri. Ghọtara ya? So mana ihe dị mkpa bụ ndị iyi ụwa ga-anwa ndị agị na ha nwere mkpokọrịta na ihe na-aga n'ụwa na ihe a ka ihe achị na ihe agba onye ọrụ ma ọ n'ihi eme nka idewekọ dati agrimenti a gị na ha kwere idefọrọ ndị wa. E nwere ike bụrụ onye akpọrọ book ndị na ndị ọgbanje gị nwee ike ọ bụrụ onye bụ dada gị na ndị ọgbanje gị kwuo na ịbịa n'ụwa na ihe abụ nka na ihe abụ ekpere kwesị na ị ga-abụ ehila. Mana mgbe ị batazi n'ụwa ọ bụ na nne gị nwe onye riri eri ma ọ nna gị nwe onye riri eri, dada akpụchapụ ya sị God forbid Jizọs nka. Mgbe ahụ ị kwesịrị ọnwụ na ịmụta dada ihe akpọ ndị otu ya ndị ọgbanje ya mere ihe sara aka edozi. Mana ịmụta dada ịdị ndịrị iji aka gị bikọs ị na-eme ihere n'iku dada mba na ị kwesịrị ime ọnwụ nwatakịrị a na-eto hapụ ya mgbe ọ ga-erikwu dada ya ruo ya akpa gị olu mgbe ahụ efe o jiri aka ya dọba aka n'isi ya ije na-akpa akpasị gị kpụọ ya ma ọ bụ na ya nwana onwe eji aka sị ma ọ ma enwegologote ihe sị ma ọ ma iji kpụọ ya isi ya egote ihe dịda mesa aka ọgwa nọ ndị bere mpe jiri aka adọba aka n'isi ije na-afa afa gbago ihe a ga-eti mgbe a na-eto ahụ ịdịdị ọkpachi n'idiri onye ofeke ọbụla ihe dị gị ụmụnna ya ma ọ dị kpọtara onye ọgba dada ma onye ọgbanje ibie emesara aka pụchapụ ite nwere ihe nwa. So mana mgbe ị baziri oge adị onye kasa mba dị na-ebreki ndị na ndị ọgbanje ndị na-eme ka asị na ndị ọgbanje bụ ndị ọjọọ. Mgbe ị bazibe ihe ahụ ị na-achọ ka isi via kụziere n'iti bitwin ya na ndị ọgbanje and mgbe ị bazibe onye oyi mechikwa ụwa ya ịma ọnụ ndị ọgbanje na ndị otu ya bụ ndị ya akwado ya o wee dee ude n'ụwa. Ịma ọnụ ọha bụ ndị ga na-ebutere meseji ọha ga na-enyere ya ọgwụgwọ n'ọdịgo ma ọ dị mma. Mana mgbe ị bazije mgbe esi bi anyara ha tie okwu onwere ọnọzi ka idetu ọnọzi ọ dị ndụ mana that spiritual force ahụ bụ ndị ọgbanje connectivity ahụ emebike by then ịma na ibere onye nka ka mmadụ ọ bịa n'ụwa ọ bụzi eghere mmadụ o nwere ike nwa igbo ma ọ na-emegherizi emegheri asị na akpọghị onye agha. Mana ọ bụrụ na imedori ya na ndị ya na-eso ọgbụgba ndụ ahụ ya na ndị ọgbanje nwere ọ dịgide na-echukwafa ịma na ndị ọgbanje na-ebute ego ịmara
na ndị ọgbanje n'imeta ọfụma ọ bụrụ na anụ nwaanyị ọjọọ ọgbanje nwebe aṅụrị maka ọ nwere obi dị ya mma ọsị na ọ ya adịrị gị mma na iji abata na ileta gị iji leta ego ọ dị mara mana ọ imejọ ya obi gbawa ya obe agba nwanne inwe problem ịghọtara ya so ịgbara ka esi emi obi dị ha mma iri uru dị na ha enwe ọkụ obi dị pụrụ ahụ nwere ike iwewe ya asị mmadụ hapụ nwoke a ma ọ daa ụfọdụ nwere ike ihe ọbụrụ ọbụrụ ọmara ọgba so ya na-ekwu na ndị ọgbanje wee ezigbo mmadụ iru onye ọgbanje chukwa ndị ọgbanje gị ka chi dị mma wee dịrị gị mana ihe na-eme kansa mba anyị nwanne ị na-eme onwe gị onye ilo ihe ọnọdụ ka ijiri aka onye pụta ọkụ na-arụzi onwe gị maka na ọnwụ na ime ha gị na ha dị n'udo gị na ha bụrụ ezi enyi ebutewere ihe akpa ihe nwe na ọha mara anya na mmụọ mara mso ihe na-ekwu obodo ibe Jizọs mgbe Jizọs bịara o nwere ndị ka ọ sịrị dai ọ sịrị ndị ọgbanje dai ọ sịrị ndị faya ndị nwụrụ ọka na nwụrụ ọkụ nwekwe okwu ihe ọ na-eme udo ka Chidimma dị maka ya nwa ma na spirit can never die so ị na-asị ndị ọgbanje dai faya ya onweghị ebe isiokwu na faya ya ị na-ekwu adịghị emetụ ndị a na-ekwu dị maka then nke bụ ahụ na ị na-enwe onwe onye ilo ha maka that having said that word gosi na ịchọrọ na life ha for that reason akarịghị ya imego onwe onye ilo so kedu uru ọ ga-abara gị na-ebịara na-enwe onye ilo gị na ụmụ mmụọ bụrụ ndị ilo ichere ihe enwe ndị wọ onwere onye ya na mmụọ gbara wọ ya enwe so ihe ya akarịghị mma agha imeghe onwe gị na ha dị na mma irie uru mana esi na ọga gị na ha ihe na-agwa bụ by experience ejego mme kasta mmadụ bụ na onwere ebe olili chidamechigata azụ onye nọ na-eme mee ka gị na ha dị n'udo ka ha pụtara ugwu ka ya nwe ọkpụkpọ oku maọbụ ihe ọbụla nkwekọrịta gị na ndị ọgbanje gị nwere na spiritual world ife ebiawa nọ ka ha nyere gị aka ka ịpụta ije ka ibe ude daalụ Ogbuefi daalụ nkọwa gị amaka site na nkọwa gị ihe ị na-eme ka anyị ghọta bụ na oke na-esi na mmụọ na-erute mmadụ aka so kedu otu mmadụ ga-esi wee malụ na ọgbanje na-enye ya nsogbu and ihe ọ ga-eme ka Chidimma wee dịrị ya ndị ọgbanje bụ ndị obiọma nke mbụgoro bụ na ihe ndị ọgbanje nọ dị ya ndị ọgbanje gị nọ ya nọ ka ndị ọgwụ ọrụ ha ime nte na ịfụ na ịnọ na len na ọkpụkpọ ogu ahụ ihe iji wee bịa ụwa ndị ọgbanje ka mụcha egbe ime atụ ndị ọgbanje nọ ka ndị road safety ịma na ndị mmadụ kpọrọ road safety asị ọ bụ eziokwu ndị mmadụ kpọrọ ha asị maka na their work is to penalize you when you go wrong mgbe ọ bụla ha ule gị hapụ ime ihe kwesịrị ime ndị road safety apịawa ha azụ so ndị ahụ ndị road safety nke mmụọ ndị ahụ ndị otu gị ndị chọrọ ọdịmma gị so mgbe ọ bụla hapụ len gị ihe eji wee kpọọ ihe eji wee bịa n'ụwa je mebe ihe ọzọ mpịawa azụ ha nwere ike bịa n'ezi na-enye ụmụ obere saịn ịdọ aka na ndị road safety ihe ha ya emere gị okwu o nwere ike ụfọdụ ya ahụ ụfọdụ ya asị na nwere ka ha weta ego debe ego ha nwere ezi m na ọ na-abụ debe ego si ya bi n'ụlọ ọ na odobezere ọfụna ego a na shọt ashọt ịghọtara ya gwara na-apụtasị ụmụ akwụkwọ ya wire ego ọ dịka ọ dị fọdị but it's true ma ihe niile a na-eme ụka iwe je jụọ ese ịghọtara ya so ọ bụrụ na mgbe na ma ị nwere ike ịmata site n'afa ma ọ bụ nke ọzọ ịmata na iwu onye ọgbanje banye mgbe ndụ na ụmụazị ndị mmadụ ndị ya nala ka mbụ ha afịa o nwere ike onye dị emechaa agidi ya ma ọ pụta etu ọsị ọkpụwa m sị m nọ m ya ebu na mbụ ya afịa na ọ chọpụtara na mbụ ya afịa oruo afịa olecha ihe obu ọchịchọ ratawa so onye niile na-arụ ndị ọgbanje na-eme ịghọtaga so igbo mmadụ afịa ma ife ọma na-emere so ifu ndị mmadụ na-abịa so etu a ka ọ dị onye ọgbanje nwere ọbịa gbaa aka aka ilerebe afịa ọ ha ya ekpọta ndị otu ọsọ ebe bụrụ ahụ Chidimma dị mana mgbe e nyere esizie na ha abụrụgo ndị agha mere kasa mba imechu a dị mma gị na ha ịmanụ ụgbọji ọka gboo nwe owoju daalụ nke ọzọ ya bụ ndị ọgbanje enwere ndị ọgbanje ka ọ bụ na ọgbanje ọ bụ ihe bụ ekere mmadụ niile eze o nwere onye ọbụla nwere associates mana o nwere ndị nwụ ndị otu ha ahụ ndị gbagotara ọ dipendịrị na the group belong ọnọdụ etu a kịta maka emere m atụ ya o nwere ndị nọ n'ụwa nkịta na ha nwere ndị nwere friends nwee ndị nwere much nwee ndị nwere few individuals etu a ọ dị na spiritual ebe e nwere ndị ka sikwa m na ndị ọgbanje ya spiritual forces ya friends ya associates ndị ọ na-ada na aga na ha na mmụọ ọgwa ha ọgwa ndị otu ugwa so mana ihe dị na ya mana o nwere ndị ọgbanje ha gbagotara
depend etu ha si wee connection ha nwere na mmụọ. Nwee ndị wụ na connection ha nwere dị very mild. Ọ pụtara na onye onye ahụ nwere ike ọ bụrụ na onye ọgbanje ya gbagotara mana na ọgwụ onye mmiri. Mana echefu anyị nwere ndị ọgbanje mmiri nwee ike ndị enu. Mana ọ nwere onye wụ ọgbanje mmiri ọgbanje enu. Ọtara ya onwe ndị nke ha gbagotara. So mana onwe ndị nke ha na-enye nsogbu. So it depends na group you belong to. Mana whatever group you belong to, mgbọrọ ihe nka na-eme nka na-echukwa ịnọ ọnụ iwetakwa ihe ọnụ na-eme ha na-enyekwa n'usoro ihe a na-ere jos cheta na o nwere ọgwụgwa ndị anyị na-enwe cheta anyị chetago ịdakwa na-eme onwe onye ilo ha ịpụta ịda asị na ị na-aka asịrị ị na-agba na-agba ọkụ na-eme nka ebe ahụ ihe na-enweghị enwe nke akwụkwọ ọjọọ ya. So ọ bụrụ na ịchọrọ ịda active mana chukwu afa ị na-ebakwa ụwa. Daalụ. Akọga maka nke ikpeazụ anyị ga-ajụ bụ ịma na ihe anyị na-akọwa kịta ọtụtụ amaghị ya maka ihe gbasara ụka, ọtụtụ bara n'ụka and ihe ndị a na-akọwa odoro ha anya. So gịnị bụ ihe dịka advice ị ga-enye ọtụtụ ndị na-anụ ihe a maybe for the first time? Gịnị ka ị nwere ike ịgwafa? Daalụ. Na-agwa ndị ọma na-ege ntị bụ na ọdịnala bụ ụzọ ndụ. Na nke bụ eziokwu na what you don't know is only a mystery to you and not to all. Ngwagwa onye ọbụla bụ onye na-ege ntị jee gụọ akwụkwọ Hosea 4:6. Hosea 4:6 because of lack of vision and lack of ignorance and knowledge mere ọtụtụ ndị mmadụ ji asụ isi, ọtụtụ ndị mmadụ ji na-aṅụ mpịawa azụ. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na you can never win war mgbe ị jụrụ na pụta ndị ichie mmụọ dịbe nna gị kpọọ ha aja afa wara ịnọ na-akpọ St. Anthony Ọkpado. St. Anthony Ọkpado ịma na onye ọcha, ịma na onye ikpe, ịma na ya mana onwe ya naturally na onye ọcha na ọma hapụ ụmụnne eze ụmụnne ya nwa onye Afrịka ha na-ediga as black monkey. Ịma na ihe na-esi na nke onye akarịa. Recognize your ancestors. Mana onye kwa obe ya agbata obi were kwa ife. Your ancestors, create a man is saying that your ancestors from your mother side and your father side, the one came into the man, how do you know the rock, how do you know window, well, or the possible. So recognize your ending carry, catching them mother or the Macanelli, I hear him no copy from an island. He had you business interest. So you end up only walk in Africa, come back to your roots. No one only gave everything here, they can get none again. There are two days, more than us. Now again, I have a war. Ya bezie maka na ebora ha gwa nwe ibule ba wi kama ihe ọ ga-ebutere onye taa afụ na mpịawa azụ n'ebe ọ bụ. Daalụ. Biko nke ikpeazụ bụ kedu ebe anyị nọ ugbu a na-eme vidio a? Anyị nọ na Ogbuefi EZE-ANA Ugochi na oraifite. Dịka onye isi nchụaja Ugochi tụrụ na tempụ. Ana m agwa ndị mmadụ ọ bụrụ na ị chọrọ ide esonye na nkụzi anyị na-akụzi gbasara ọdịnala ụbọchị then ije na Ugochi na temple that Ogbuefi EZE-ANA Ugochi afọ ịgbota na YouTube. Jọkwara ịgbota na Facebook. Ihe ị ga-enweta na Facebook bụ Ugochi oraifite. Ọ ja afọ ịgbota m. Ọ bụrụ na ị chọrọ isendịrị meseji fọ ịgba afa mmiri ma ọ bụ ọrụ mmụọ ọbụla send anụ meseji 08057837672 on my WhatsApp number. Aga m enyere ya aka. Daalụ. Nke dị ihe niile. Daalụ.